ọma na-ege ntị eji m n'aka n'ịka nọkwa n'oche gị na-eche ka ụmụ ọma Igbo ji eme ọnụ na-achitekwa azụ n'ọtụtụ ọma nke ụbọchị nke tata. Ịma na tupu anyị eje ezumike achọrọ m ịkpọ isiokwu anyị aha kpọmkwem, mana nwanne m nwaanyị sịrị mba isiokwu ebuka ọbụ ihe a ga-akpọbiri na ọ ga-aka mma ikwu ya mgbe ọ ga-abụ anyị na-ekwu ya anyị na-etinye ya ọnụ. Ya bụ isiokwu ọ bụ dị gịnị? Ụzọ dị iche iche gị bụ ka mmadụ ka ezinụlọ ka ọgbakọ dị iche iche ga-esi wee bie ndụ ka afọ 2019 dịrịkwara gị mma dịrịkwara anyị nwa n'ebe a mma. Nne ọ bụ ya amama mekwere ka o si ada ikwu otu o si ada maka nkịta unu na-ele anyị emi ndị na-ebilibeghị n'ụwa ha dị 2018 gị na-ajụ ha ka ihe na-eme ha maka ka anọ n'ụwa, mana ibido afọ a ị ga-enwe ihe a na-akpọgodu budget peji. okwu agwụ nke gbasara ego ị ga-eji aka ebibido afọ. Ị mara ụmụ ụfọdụ ndị Disemba erikpọchakwa n'ego niile. Mba, bifo anyị gaa nzumike ma agwa amasị na dịfọkwa ego emecha ime nsụnụ erikpọchakwa n'ego gị dowe ego nke ị ga-eji eriri na Jenụwarị maka Jenụwarị a ebido ụmụaka skuul ekwume ihe agwa mana ike anyị si agwa gị akwa wee ego ụlọ gị dome uche, ego skuul dome uche, ego agụọ maka ịma n'ime Jenụwarị gba 20 hungry. Ihe medị anyị ga-ekele Chineke na Jenụwarị nke na ọsọ mgbe ịma na ịma ihe mere ọ gbara ọsọ ana ya bụ ọ dị ka ya bụ ihe amara gị anya ahụ. Eme onye na-echetaji agụọ ama m ụbọchị mgbu na ndụ m riri ugboro nri atọ ịma 3 square meal. Ọ dịzị m ka mgbe anyị nọ na sekọndịrị na praịmarị anyị na 001 101 ọnya anyị nọzi na ya kịta so mara gị anya ahụ ya mere o ji dị gị ka onwe ihe na-eme. Ihe m na-agwa ihe na ndụmọdụ taa n'ichibe ibido 2019 were akwụkwọ weta mkpịsị bido deme lekwa ihe m ga-eme maka ị ga-edetu ị ga-eme ya lakpọ mistake. Onye nwana nke ị na-ekwu bụ ịma ndị mmadụ na-eje akwụ ụgwọ ekwupụchi ezigbo ego ama ihe anyị na-ekwu ebe a ihe ikwu nkịta akwụkwa n'ihe ndị Igbo na-akpọ setting goals, maka na asị nọ isi n'ebe m na-aga ịrụwazi ọrụ ka iru ebe ahụ mana ụdị nke ọ na-aba iteta ụra n'ọtụtụ anyị enweghị plans tupu ị na-amakwa Disemba erukwala cheta izu moto onwekwa ihe imepụtara anyị cheta izu moto cheta ịga ahụ ụlọ cheta ịlụ nwaanyị ihe niile a nwee nkwado na Jenụwarị detu isi gị na-eso ya ofu ọnwa agwụ gị nọrọ ala chee emepụta nke ọ gara aga ọga gị tike nke emenu nke ahụ ga-eme gị lee ihe o ji ga-eme ma ọnwụ maka enwere emi na-ekwugo okwu n'ụtụtụ a ọ na-agwa m ihe ọ chọrọ ime mana ego ya na-ebe m sị emewu ị ga-eke afọ gị ị ga-ewere iri kechie afọ gị ihe a na-atọbụ gị bụ ihe na-ala aka eri ị ga-echefu ya ị ga-ebu ọnụ wee sevu ego ị ga-eji eme ihe ịchọ maka ị na-eri m otu isi eri m isi chọọ imepụta ya na-emebi ga-emebi ka na-ata isi ewu ata nkwọbi akwụbekwa ụgwọ akwụkwọ ụgwọ isi ewu abụgodo ga-aga gbakọ ya afọ gara aga gwa m ị na-ata isi ewu gaa na-edetu ego ole iji taa ọkwa gide ya next week gide ya afọ kwụ ịgbakọ ya ọnụ ihe ịtata n'isi ewu na ego isi ewu ahụ bụ ego ị nwere ike iji mepee obere ihe ọ bụgodị ire pịa ọwa ego a na-apụta ma bịa eje na saịdị nka ịmana a na-achọkwa na ezigbo ego eji ebido onye n'ụwa nke na-akpọ ebe a na-asa moto ị nwere ike inwe ebe a na-asa moto n'ime ụlọ gị a na-akpọ car wash ịbịa gị wee plank maka agwa ndị na-asa ejighị ego gị dee car wash dee ekwentị gị simaya nga ha bịa sa ele ebe a na wash ka ma isi na be gị wepụta paịpụ tii na tapụ gị bute ya n'ezi saa moto ịgwa na onye nwere car wash ị ga-echeme mgbe ị nwere ego buru ibu iji emepe ihe this 2019 kwado ya ọfụma ịkwado ọfụma ị ga-ahụ na afọ na-agwụ sọsọ obi aṅụrị ị ga na-enwe a sị na iji ego gị mee ndị ike mkpụkpọ na iji ha emeghị ha na-emasị eji ha ego ga-abịakwute m n'ime ụlọ mgbe o nwere ike na-arahụ dị tete n'otu ihe n'isi bed ọ na-eme na mmiri akụ ka ezi ihe a na-ekwude mba nne ambe m ụdị nke mbụ site ndị na-enyi nwa ego bịakwute n'ime ụlọ ezigbo achị ị ga-apụ gaa chọrọ nri ị ga-ahụ ịmata na inwe certificate ime anyị na-ahụ gaa chọọ ndị na-akwụ ụgbọ gị sị ka m kwọma ahụ ụgwọ ka m kwọma gị ụgbọ ọnwa agwụ ka ihe emego ịmata na ihe ebe a na-akwụ ụgbọ gaa ebe a na-ere nri na restaurant ihe na-eme dị ihe ụwa ọ ga-agago mgbe mmadụ na-asị na o jighị ego ọ dị ka onye na-ekwachiri anyị ebe anyị bi izuụka gara aga o nwere agwa ọkpa na-adịghị mma ajọ ya ọsụ na onwe ha ego
mụnwa na ụfọdụ ndị mụ na ha bi wee kpọọ ya si ya nna kedu ihe ị na-arụ amụdị na-ebi na ebe a anyị ncha bụ ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa anyị ncha na-apụ n'ụtụtụ na-abata n'abalị anyị bata n'abalị oge ụfọdụ anyị na-achọ ebe anyị ga-azụ mmiri ọṅụṅụ n'ime na ị nwere ike were 1000 naira ga buo akpa pure water kpọsa n'ihu nga gị onye pụta n'abalị ahụ chọrọ ịpụ ezi ga ịgoro mmiri ọhụ na ị nwere mmiri ome gịnị ozoro gị ya tupu ị na-ama ihe na-eme n'ofu ọnwa nwere ike isi na ire pure water ahụ ọkwa ịpụ ezi go pure water 200 nwere ike na-eke gị 220 maka nọ n'ime ụlọ anyị ga-azụ gị maka na anyị na-arụ anyị ọrụ anyị ga-achị nyere gị aka tupu ị na-ama ihe na-eme gị na-eme ego ju ebe niile mana mgbe ọbụla nwa okorobịa ga-etukwuru ụta na-ese ihe osise na-egwugharị egwu ya na ụmụaka oji ego isi ihe na ụdịdị onye adịghị serious ndụ gị nọkwa gị n'aka ahụ anyị mana ndụ anyị nọ Chukwu n'aka mana ndụ ị bitere nọ gị n'aka ndụ ị na-ebi nọ gị n'aka nwa okorobịa ma agbọghọbịa ibe gị pụma n'ụtụtụ gị nọrọ ala gaa mụọ ike isi gaa mụọ ime phone call idozi fon ihe niile ọkwa mụ na-agwụ n'izuụka gara aga na o nwere fon m na-eme nsogbu ime obere nsogbu a na-agwa gị ihe eji emepere m ya bụ akpa naira 10,000 naira and ihe a na-agwa gị ọrụghọ miniti abụọ nwokorobịa emechaala 10,000 o mechaa nara m 5,000 ụdị onye ọgụgụ ebe agwọ ihe na-egbu ndị fọwụ achọghị ha ịba ọhụrụ achọghị ịrụ a na-eche mgbe nna shiri lọta ya ha rie nne shie ha rie ihe awụ afọ ọhụrụ baa onwe ha uru maka ị ga-alụkwa di ị ga-alụ di ị ga-alụ nwaanyị ị ga-amụta nwa ọwụ mgbe ị mụọ nwa na ị ga-amịta dede biko nye m ego m ji azụ baby food dede gị ga-enye ego gị ka dede ga-awụ dede onye ọjọọ chefuo na dede nwere ụmụ nke ọ ga-azụ echi gị sa azụ na akwụkwọ ndị nle nwesara ego n'obodo oyibo n'ala na anyị nọ ma ndị nwere ego agaghị akwụkwọ ụmụ mmadụ niile ji aka gị Chineke nye ha aka nye ha anya nye ha okwu ji eke ịba onwe ha eme nwata nwoke mma onwe ha okwu onwe ha olu nkwa otu olu na-eshi anụ ọ ga-wee ihe a na-akpa bid ọ na-akpa maka otu ọ dị ndị mmadụ kwere ihe na-azụ ya ahịa na-enye ezigbo ụrụ eche m nwere na mbụ si Chineke mụ ụdị onye nka Chineke na-ga-eweta domesịkwa onye ya kere dị otu olu elu otu na-agbara onwe gị nwazi ahụ dị mma ịbịa na mgbe niile na-ebere ya na o megburu gị emegbu ihe ọzọ n'afọ anyị ga-eme ka afọ a wee dịrị anyị mma bụ na ọtụtụ n'ime anyị mmadụ nọ anyị n'akụkụ na-echi anyị mmụọ ebe ibi gị na Okeke kọ gị na Okafọ akọ gị na Mgbankwọ kọ gị na Mgbaorie akọ cheta na ihe ọbụla ị ga-emepụta n'ụwa nọ ndị enyi na agbata obi na-eme gịnị enyere gị aka mana tupu nkwukwuo ihe gbasara otu anyị na ndị anyị na ha nọ si emekọ anyị ga-eje obere ezumike anyị bata anyị esonyekwuo ya ọnụ unu ejekwana